Urugolo. Ade bulukwa mmadụ n'ọkụma. Onye mere nke ọma. Ebunye ya ego. Si ya jide nke oji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta. Wee kele Eze-Ana. Eze-Ana ega-adị. Eze-Ana Ugochi tubelu. Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ega-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite, onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma dije eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma dije eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha. Ndị oke erighị anyị from the back. Ndị oche erighị anyị from the back. Fọdụsị kara aka ogori ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, okwu na ụka dịkwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia. Afọ nji wee chi ọzọ Eze-Ana bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa na oge awa nke eziokwu, nkụzi anyị ji bịa bụ benefit of sacrifice. Benefits of sacrifice. Uru ọbalụ batanụ na mmadụ ga na-achụ aja. Onye nwa bụ isiokwu anyị. Mana bifo anyị gaa n'iru, o nwere ọkwa dị mkpa gasị anyị ga-eme ama. Ọkwa nwa dị mkpa nke mbụ bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba ka na-aga n'iru. Aja mbunye elu, aja ịpụta ihe, aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Anyị anaghị esho testimony na social media maka ọdọrọ necessary, ọ bụrụ ihe anyị maka ebe. Yes, mana I can tell you n'ike dị na aja a na-achụ n'Igbo. Ị nwere ike isonyekwa na aja n'ebe ọ bụla ị nọ under globe, under the sun, you can join. Maka na ike Chukwu zuru ebe niile. Ebe ọ bụla anyanwụ ruru, ebe a ka ike Chukwu ruru. Yes. O nwere ndị na-esonyere anyị na-acha ọnwa kwa ọnwa almost 2 years anyị bidoro ya. Yes, ebe ukubego dị nke ọnwa October. So ọ bụrụ na isonye wuye na nke September, ị chọrọ isonye na nke October. Very simple. Ndị na-esonye na ya amarugo ka esi eme, mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme bụ forward ya 3 prayer request. Then make donation token to the account number. Echachi am na WhatsApp, agwazie other details I need from you in order to book you.
normally ihe anyị na-eme bụ iweta prayer request ka anyị place ihe n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị kwa ụbọchị ganye n'ọnwa Septemba ọnwa ọbụla monthly ritual. Ndị sonye na aja ụbọchị ikpeazụ n'ọnwa Septemba ha ga-enwetakwa ihe onyonyo na WhatsApp nọmba ha only maka nchịkọta ya. So ọ bụrụ na ị chọrọ isonye ya bụ aja, ihe ị ga-eme wee forward ọrụ meseji na 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji maka ebe. Yes. Ọkwa ọzọ dịkwa mkpa. Dịka anyị si wee kwu na our mission is to help people live better life. Ọ bụrụ na ị nwere onyinye gbasara ime ihe ejije Nollywood n'any department ọbụla, anyị ga-enwe audition ịmata ndị nwere onyinye ime ihe ejije n'ụdị dị iche iche na 26 Septemba ọ ga-adị n'Oraifite. Yes, ịmarụ Jesus bus stop ebe ọbụla isi side Imo na-abịa Anambra ma ọ Port Harcourt na-abịa Anambra, kwụsị na Jesus bus stop dị n'Oraifite na Anambra steeti. Ihe aba moto na-eje Ọnịcha si akwụsị na Jesus bus stop Oraifite. Moto ọbụla na-agba na side m ọ ngwa n'isi Ọnịcha Axis banye Ọnịcha Owerri Road, banye moto na-abịa Oraifite si akwụsị na Jesus bus stop Oraifite. Just behind that Jesus bus stop ị ga-afụ hotel, Sobaka hotel, ebe a ka ọ ga-adị mee 12 noon. Yes. Mana ọ bụrụ na in fact ewute direction anyị nyere kịta ọ fịara gị ahụ notice the place, my house dịkwa nso bịa. Then ka bụrụ ofu. Nke ọzọ bụ ọkwa ọzọ dị mkpa. Ọ bụrụ na ị na-awọchị ihe onyonyo a site n'Eziokwu TV. Yes. Mana ị chọrọ ịwọchị ihe onyonyo ọzọ, maọbụ na ị chọrọ ishare ya ndị mmadụ, nkụzi ị ga-anụta, maọbụ nkụzi anyị kụzigo n'ọdịnala Igbo, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite. Ị ga-enweta nkụzi taa, nwetakwazie nkụzi niile na-ekuzi n'ọdịnala Igbo kwa ụbọchị. Anyị nwere over 1000 lectures here. Nke bụa, o nwere Nollywood movie ọbụla ịwọchị na channel a bụ Eziokwu TV, ị chọrọ iri wọchị ọzọ maọbụ ishare ya ndị mmadụ, jee na Ugochi tubelu movie productions na YouTube. Ị ga-awọchị na ọ bụrụ na English movie. Ọ bụrụ Igbo movie, jebe na Eziokwu TV Nollywood movies. Ọ bụrụ na mmemme ndị ọzọ anyị na-emekwa na Nollywood na Eziokwu TV, jee na Eziokwu TV na YouTube. Ị ga-awọchị ya nke ọma. Ghọtara ya? Ọkwa ọzọ si ebozi maka mmemme anyị ka ga-eme ọkatara aka, mana ọ ka nye 3 months notice. December 1, mmemme nke anyị mere eme mbụ maka ndị children of the temple. Nke anyị ga-eme na December 1 maka first of the temple. Yes. Ụmụ otu Igbo Nigeria. Yes. Oge nke a na-erukwa anyị ga-amara ọkụ ya. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa. Yes. Dịka isiokwu anyị si wee daa ụda, ihe niile ị ga-ama uru dị na mmadụ ịda achụ aja. Gịnị ebe ịchụ aja? Ịchụ aja bụ mgbe ọbụla ị sacrifice ya time, ya money, ọ ihe ego gotara, ihe ọbụla bụ ihe ọbụla si n'ahụ gị wee pụọ, directly or indirect. A sacrifice. Ihe bụ sacrifice bụ mgbe ị chụrụ aja wee nye onye ka mma ma ọ bụ ihe ka mma. O nwere ike ịbụ through cash or kind. Ihe ọ pụtara bụ na mgbe ọbụla ị chụrụ aja na ihe ga-efunarịrị gị, o nwere ihe ị napụrụ onwe gị. O nwere ike ịbụ ya precious time, because your time is your time, my time is my time. So whenever you sacrifice your time to console somebody, to give somebody advice, to be of great benefit to somebody, is sacrifice. Maka na ihe pụrụ gị n'ahụ. Yes. O nwere ike sacrifice ị ga-eme abụrụ n'ụdị advice maọbụ n'ụdị ego maọbụ n'ụdị inye mmadụ ịdị na-ayọ onwe gị some certain things in order to benefit others. In fact, to cut it short, sacrifice bụ
ịbụ a cause of joy to another creature. Yes, whenever you are a source of joy to another creature, that is sacrifice. So ajụjụ m wee bụrụzie, o nwenugo mgbe ị wepụtara oge si ka ime nke a maọbụ nke ọzọ maka ọdịmma ihe Chukwu kere eke? That is ajụjụ. Ndị agụnwa ga-aza ya onwe gị. M wee kọwaa na Chukwu okike afta ka o kechara mmadụ na o mere mmadụ ka mmadụ woo the spiritual head, ka mmadụ woo the caretaker, yes, of ihe niile o kere eke n'elu ụwa dum. Ị gaa na Genesis chapter 2 buru ya gbadataba, ị ga-afụ ebe Chineke na-enye mmadụ mandate to go and dominate, to be Lord over ihe o kere eke. Onye agbata na mmadụ bụ chi, obere chi. ịghọtara ya? So ihe m na-achọ ịkọwalụ gị bụ ị ga na-enwerịrị time for ịchụ aja, ime ka ị bụrụ source of joy to other creatures, not source of pain. Agwakwara gị na Chukwu okike kere mmadụ ka mmadụ na-achụ aja, maka na ọ site n'ịchụ aja ka mmadụ ga-esi nọrọ n'ihu ọrịa. Ị ga na-achụrịrị aja. Ọ dị very important. Ọ nwere ụbọchị m kụzigoro ihe gbasara ya wee na-akụwala gị na ịchụ aja dị very important on earth here, because ọ site n'ịchụ aja ka ị ga-eji wee nọrọ n'ihu ọlụ gị. Maka na the purpose Chineke ji kee mmadụ bụ ka ị bịa n'ụwa ka ị mature, and by ịmature anwa you must affect lives directly or indirectly. It must be cause of joy and cause of living to other creatures. Ka mmalụ that maka o nwere ike uche gị erubere ya. Do you know that plants, you know plants? Yes, plants bụ ihe niile like mango, orange, ụmụ ihe niile mmadụ niile ka mmadụ rie wee dị ndụ. Plantain, name them. Those are plants. Do you know that plants cannot live? And if plant does not live, human being cannot live. Do you know? That is creation for you. In creation, Chukwu okike mere ya na mmadụ ga na-enyekwa mmadụ. Nke anyị kpọrọ onye enyere nyanye, onye enyere nyanye, na ọ were aka nye aka ka aka ji eto ogologo. Ihe ọ pụtara bụ na Chukwu okike mere ya na mmadụ ịdị ndụ n'elu ụwa dum, na mmadụ ga na-enye ihe Chukwu kere eke. Ihe Chukwu kere eke a na-enye mmadụ. Ka nkụwakwu ya ka o doo anya. O nwere ihe a na-akpọ oxygen. Oxygen na-abụ ihe mmadụ niile ka mmadụ wee dị ndụ na ndị dị ndụ. Mana ana m achọkwa ịgwa gị na o nwere ihe a na-akpọ carbon dioxide, and carbon dioxide abụ ihe plants, ihe akọrọ, ihe akụmakụ, ihe ubi need carbon dioxide in order for them to remain alive na ndị dị ndụ. So onye enyere nyanye bụ na gị nwa na onwe gị bụ mmadụ, you breathe out carbon dioxide. You give carbon dioxide to trees for their own existence. That is act of love. And for trees on their own part to live, they have to reciprocate that act of love, by giving back oxygen that we human beings need in order to be alive. So the simple truth is that nothing is free on earth. Yes, you heard me correctly. Nothing is free. Even in Freetown, nothing is free. So, ọ bụrụ na ị chọrọ ịdị ndụ na ndị dị ndụ, ị ga na-achụ aja. Maka na onye enyekwa gị, onye enyere nyanye, onye enyere nyanye. Ịghọtara ya? And nke ọzọ m chọrọ ịkọwalụ gị bụ na life you are seeing, whenever you stop giving, ihe ọ pụtara, whenever you stop giving life to ihe Chukwu kere eke, ka procreation, ka the earth, the universe will continue to move from generation to generation. You will be withdrawn. Yes. Imagine na ihe ọ pụtara bụ na your existence is no longer necessary. Ihe ọ pụtara bụ na ndụ ịdị nwere ozi ihe na-contribute. Therefore, you will be withdrawn. That is natural laws.
So what am I saying in essence? If you really want to be alive na ala ndị dị ndụ, ị ga na-achụ aja. So nature agwago gị na inye enyekwa gị. Kpatara nature ji wee sị, one of the principal laws of nature says, givers never lack. Givers never lack. So you must be in a position to give in order not to lack. You must learn how to give in order not to lack. That is one thing you must know in creation. You got that? Yes, you must learn how to give. Now, you can give to other creatures, not only human being. You must show love to ihe Chukwu kere eke. Ịkpọkwa na-asị ọbụla. You are not even permitted ịkpa asị. O nwere ihe ọbụla Chukwu okike kere na-adịrọ mma. Ị nwere ike sị na the birds of the air na onwere uru ha bara gị n'anya gị, maka na you don't understand how things work. N'anya gị nwere ike feel na onwere uru ha bara. My dear, ana m agwa gị na ha bara nnukwu uru. O nwere ihe ọbụla Chukwu okike kere n'elu ụwa dị total useless. Mana what you don't know is only a mystery to you and not to all. So what am I saying? Learn to be a cause of joy to people around you and their environment in order to live long. Let me give you one instance for you to understand that now giving, the act of giving, can actually prolong your life. Yes, act of sacrifice can actually prolong your life. Let me begin from the act of giving. O nwere akụkọ akọrọ anyị, ihe ji chọọ ịkọrọ gị akụkọ a site n'akwụkwọ agbọrọ Bible, bụ na mma na 80% of my audience abịago through Bible in one way or the other. O nwere onye a na-akpọ Dorcas, mana Dorcas a bụ nwaanyị obiọma, nwaanyị na-emerụ ndị mmadụ ọgọ. In fact, isekọ n'afọ ya bụ omeọgọ. Nwaanyị a enweghị ọtụtụ ndị mmadụ o nyere aka n'ụzọ dị iche iche ma clothing. Ị ghọtara ya? O wee sị na nwaanyị a ọgọ Peter. O wee bụ na nwaanyị a passed on. Mgbe Peter bịaziri ka ọ bịa fụ ọgụ ya nwaanyị, wee fụ na ọgụ ya nwaanyị anwụgo. Ndị mmadụ na-ebe akwa na-agwa Peter si ya na ọgụ ya nwaanyị anwụọla, ya na ihe ọgọ o meela ha mgbe ọ dị ndụ. Ndị mmadụ na-agbọsi ọgọ dị iche iche o meela fa. E wee sị maka ihe ọma nwaanyị a mere na Peter was permitted ịgbochi ya back to life. Ịfụ na ihe ọgọ mere. Yes. Ka m gwakwa gị, agwakwara gị na ime ọgọ bụ ịchụ aja. Ka m kwara gị atụ ọzọ na jikwa na Ancient Book wee mara gị atụ. O nwere onye a na-akpọ Nehemaya. King ka ọ bụ. Nehemaya mere ihe ọjọọ wee megide iwu Chukwu okike, megide Chukwu okike. E wee si onye amụma ya ji egwu ya na ọ ga-anwụ. Now, mgbe onye amụma jere ije egwu ya na ọ ga-anwụ, agwacha ya na ọ ga-anwụ a, o wee gbuo ikpere na abụ n'ala, wee bebe akwa, wee yọba ahịhịọ, chụba aja, kpọwa mkpe, mago mewe ọtụtụ sacrifices dị iche iche. Si na throne ya, onye a bụ onye eze, si na throne ya lituo n'ala, butuo onwe ya na, ewee sị maka ihi aja dị iche iche a ọ chụrụ, deny onwe the comfortability of a king. Then deny onwe so many things. Asị maka ihi na aja ọ chụrụ na-enyekwuru ya more 15 years. Ama nnegota gị na Bible ọkwa eziokwu. Ihe nna-achọ ịkọwara gị na ịchụ aja ya prolong your life. O nwere ihe anyị na-akpọ symbolic redemption. Symbolic redemption bụ na-enwere ike ọ bụrụ na mmadụ na-asainugo na onye dị etu a ga-enwerịrị pain na-aga ebe ya okwu in accident example, mana onye dị etu a wee na-achụ aja. Enwere ike maka ihi aja onye dị etu a chụrụ, ebupụrụ anya bụ accident ahụ nwere ike ịwara ntị na-aga ebe ya okwu, ọbara apụọ ya n'ahụ ebe ya okwu. Mana maka ihi na ọ chụrụ aja a, enwere ike mezie ya ka o wee malụ na o nwere ihe akara ime. Enwere ike emezie ya ọkpọbi ụkwụ anwa, ọbara apụọ ya n'ahụ, mana ama ebezie ya okwu. Symbolic. Onwezie minor punishment ka na etu o kwesịrị ịdị, nke ga-awara ntị na-aga ebe ya okwu.
nwanne chụba aja, o nwere ihe karịrị aja n'elu ụwa. Ị nwere ike ịchụ aja, ị nwere ike ịchụ aja tụ ihe niile kere eke, and ịchụ aja dịka nsi gwa gị nọ is an act of love, genuine love. Ihe bụ love, gịnị bụ love? Gịnị bụ joyful activity? Gịnị bụ corporal work of mercy? Is those an act, those love you show to your fellow human being unconditionally. That love bụ anwa na aja anwa ịchụrụ mmadụ ibe gị, onye ka mma, onye nwere ike ịkwụ ụgwọ. Adị m ekwu mgbe ị mere ihe ọma wee nye ndị ya akwụghị ụgwọ in one way or the other, ka abụrụ onye nwa bụ ha na-ekwu maka ya. Ihe bụ sacrifice bụ mgbe ị chụrụ aja to onye ka mma, onye ama akwụghị ụgwọ. Yes, o nwere onye ka mma alụghị atọ, o nwere ihe mmadụ ga-emere gị, imekwara onye anwa. Yes, ndị Igbo na-agba ya kwụrụ ụgwọ. Yes, ụbọchị m mere mmemme, enwere ndị dị iche iche bịaranụ nye m ihe onyinye dị iche iche. Ọ bụrụ ọsọ taa, ọ na-emeburi mgbe ọbụla m na-eme mmemme. Now, mana o gwara ofu onye bịanụ, ezirọdụ m ya. Yes, ezirọdụ m ya, because na ya bụ mmemme m mere bụ iri ji abụọ, emere m ya not just my for the friends of the temple. Emere m ya na m ji ebiwe invitations be ndị mmadụ. No, some friends ma ezirọ m ha. So mana nwaanyị a bụ eze nwaanyị ka ọ bụ, nnukwu eze nwaanyị ka ọ bụ. So mana o si n'ọnụ mmadụ wee nụ na nna awa ji wee bịa. Ọ bịara ya, ọ gbara aka o, ọ bịara ya, ọ gba ofu ebulu wee bịa. O bụ nkwụ, o ji ihe ndị ọzọ, ihe onyinye ndị ọzọ wee bịa. So etu ọ bịara m ya, definitely I will pay her back. That is normal. Yes, ama na o nwere ike by next week onwe ihe ọ na-eme, definitely for the fact na o ji that ebu na wee bịa, o nwere ihe ga-eme ka m ghara ijeri that thing, not less than, may spend more than ihe o ji wee bịa. Ghọtara ya? May spend more than ihe o ji wee bịa. Ghọtara ya? Etu aka life dị. O nwere onye nwere ike ị na-eme mmemme pụtara ofu efi, ụbọchị ị ga na-emekwa mme, ọ na-emekwa ma ekpujere ya efi. That is normal. That's why you had a personal relation in a build between the friends and well-wishers. Nke anwa dị iche. Because na ya onye a na-emere ya mana ihe emekwara ya. Yes. Ọ bụrụ nke aka na-ekwu. Nke na-ekwu bụ ịchụ aja bụ those art ahụ imere onye ka mma. Onye dị atụ anya na ọ ga-enye chiga gị. Eneghị anya, o nwere ike ịgba ọkụ imere mmadụ. Nwere ike ịgba ọkụ ihe imere ihe ekere eke. So what am I saying? You must learn and understand how things work and why you must show love to ihe Chukwu kere eke. Ka mma alụghị atụ. O nwere ebe Jizọs ndị ụka ọbịa na-ekwu okwu wee sị na ụmụ nnụnụ nke igwe na ha enwere ubi ma ọ bụ ọba, mana Chukwu nna na-azụ ha nri. Chukwu nna na-azụ ha nri site n'aka mmadụ bụ the caretaker, onye o nyere charge ka ọ bụrụ nya na-elekọta enu ụwa dum anya. Ajụjụ m chọrọ ịjụ gị, yes, gị na-ele m anya. When was the last time you showed ihe Chukwu kere eke love? When was the last time? Yes. When was the last time you showed ihe Chukwu kere eke love? Agwakwara m gị, ọ bụrụ mgbe ị goro ya business partner phone, ọ bụrụ mgbe ị goro ya friend phone, ka abụrụ ya because your friend will pay you back in one way or the other. Maka ndị Igbo na-atụ ilu si na ewere ihe onye na-asara kwụọ ya ụgwọ, olulelu elulelu nọ ya nalụ. Mana ana m ekwu mgbe ị mere mmadụ ọgụ onye ama akwụwụ ụgwọ and ya anaghị atụda anya. Now, Chukwu okike kere anyị ka anyị bụrụ caretaker of ihe niile ekere eke. O nwere ofu act of love ndị nna anyị ha na-eme mgbe gburugburu, eji m anya ụmụazị wee mara ya. Ihe a na-agwa gị bụ na ndị okenye bụ ebupụta nri n'ilo ka a na-eri nri. Yes, ọ gwara ụfọdụ ndị ka na-eme ya, mana anyị Igbo ba ya na-emezi ya. Eda mgbe nọ Benue, gị na ndị Benue, ndị TV people biri n'ofu ya dị, ha na-eri nri,
ịpụta afọ ebe ha na-eri nri ya at liberty kwa aka join ha soro rie nri. Yes, ihe gbasara nri ha na-emetọ ọgụ. I love them for that. Yes, so etu a ka ọ dị. Mana mgbe gboo na be anyị n'ebe anyị na-eme ọgụ, ndị nna anyị ha na-ahụ egbupụtara ha nri, ọ bụrụ na rice ka egbupụtara ya, okuru rice wụpụ na ụkwụ eme ihe ọ na-awụpụrụ ya, ọ dị awụpụrụ ya, ọ ma na ngwere ma ọkụkọ ma nnụnụ ma ahụ and insects, ants, they will come and feast on those things. Those nnụnụ, ngwere, ọkụkọ na ndị ọzọ dị iche iche, ha adịghị azara ya mbara ezi, ha adịghị akpatara ya nkụ, ha adịghị echuri ya mmiri, mana ọ na-eme ya out of love maka ụmụ anụmanụ ndị a enwere ubi ma ọ bụ ọba. Chukwu okike kere ha ka ha bụrụ ihe responsibility anyị nleta ha anya. I can tell you. And ị na-eme ya, their heart, their soul will be praying for you. Because ị nwere ike che na ha amarọ ha ama. If you are showing them love, ha ama. I can tell you. Ka nke ọrụ gị akụkọ gị nwere ike che na ọ ngwere, bido mebe ya kịta, bido mebe ya. Imebeghị anya ya, ịfụ na those animals nwere sense. Ka mmalụ gị atụ n'ụlọ ọrụ m na temple, agara m eji anụmanụ ọbụla na-abịa n'ụlọ, abata n'ime ụlọ ọrụ achụ aja. Yes, example, ana m abịa mbịa n'ụlọ ọrụ m, agara m eji ngwere ọbụla bata na temple wee na-alụ ọrụ. Ma ọ bụrụgoro na enwere need na mma eji ngwere wee lụọ ọrụ, ọ ga-abụ nke mma ejegota n'ahịa. Yes, mana ndị nke anyị mụ na ha nọ na-abịa na temple abịa eri ihe eji chụọ aja, ejirọ ha alụ ọrụ. To the extent na ha mụ na ha anọzi ọ dị ka friends, ha dị atụzi m egwu anyway. Enwere m ike ịnọrọ etu ha esi n'ụkwụ m bịa gafere, because ha ma na adị m achọ ha. Ịghọtara ya? Once you show them love, even onwe nke ofu onye nke n'ime ha ọbụla danyere na maybe a bucket ma ọ bụ n'ihe ọma alịpụtawu, ọ ya afụkwa na mma eji aka gụpụta ya from there. So with that, ha ga-amadugo na onye a na-show them love. Ka ofu ka mmakwarụ gị atụ mgbe m na-etolite n'ụmụazị, my grandmother then, yes, my grandmother then, ọ nnukwu nwaanyị ka ọ bụ, mana ọ na-awa ọpụta ụtụtụ, onwere ọkụ ọkụkọ ya ọbụla si na mpio pụọ na ha eburu ụzọ bịagoro rie nri ụtụtụ n'aka ya. Ihe o mere bụ agbara m na ọdawa maka mgbe anyị was very small in primary school then. Agbara m exactly ihe ọ na-ama na o nwere nri a dịka nri ọ na-egota n'ahịa. Ọ pụtara n'ụtụtụ anwa efu ka ụmụ ọkụkọ nọ na windo ya na-eme kọkọkọkọkọkọ, they will not go. Ameele kọkọkọkọkọ ahụ efu nyanwa ebinie obinite ana ọmago na chi efugo, o meghe ụzọ ya, o jechita nri ahụ ọ na-ada awụpụrụ ha, o dara nri ahụ ọwụpụrụ ha ya, ọ na-gbuo. Den ifuzie ka ụmụ ọkụkọ a ga na-eri nri niile ahụ ọ tụpụta, ọ ha rigide ericha, ifuzie ka ha na-apụ one by one si na mpio wee na-apụ. Ịghọtara ya? Onye chikwa ha abịakwa, so onye na-achọ ịgwa nna ha marọ na o nwere ihe nwaanyị a na-enye ha ụtụtụ ọnwụ na ha abịa na windo na-eme kọkọkọkọkọ na-ewere emega saụndụ ha na-eme. Ime ọnụ okwu ka ha na-ekwu, a na-agba egara mma bịa nye anyị ndị ụtụtụ na ejeji ha pụọ. Mana n'ụtọ na-ede anọ their voice fọgụnwa na nkwugheri ka ha na-ekwugheri ma na ha na-eme ekenoiz, ọkwa eziokwu. So ị nwere ike na-anụ ụmụ ọka ka ha na-eme ekenoiz, o nwere ike ya anụkọta ịta afụ egbe otie mgbe kpụọ ya echi gbuo a na ahụ ụmụ ọkụkọ ndị ọzọ na-eme onye ọ na-ete eke daịv. Ihe ọ na-agwa ha oge ahụ na denja dịkwa na mgbu abịa, onye ọ na-ama bina n'ebe ọ nọ. So gịnị ka m na-achọ ịkọwara gị? Ihe m na-achọ ịkọwara gị bụ na ụmụ anụmanụ a na-achụrụ aja mana a na-achụrụ ha aja, na o nwere aja ọbụla ịchụrụ bụ na nkịtị. Nke ọzọzi ka a gbadaba na mmiri. Ụmụ azụ nọ na mmiri, ihe a na-eri iwu mud, earthworm na ụmụ ihe ndị ọzọ, some small particles. Mana ha nwa ma ọ bụ na iweta sweet banana, iweta biskit, iweta bread, iwetara popcorn, iwetara ihe ọnụ na-eri, iweta cheese ball, believe in me, ha ma na ihe abụ nri akwachara aka wee mee. Ọ na-atọ ha bullshit. Etu ahụ o si atọ gị ihe na ya ọnkụ wetara gị ihe si obodo oyibo wee bata. Ana m achọ ịkọwara gị na mgbe ọbụla m bịa
elotara m near my waterfront ebe nna na-arụ ọrụ mmiri years back before mbido ọrụ achara toro ebe a niile azụ anọrọ ya so egoro m ndị ọrụ wee jee rụchaa that place ya ọ bụrụ my waterfront lụọ ya ọfụma mana the first time anyị jere ebe ahụ azụ anọrọ ya mana ebidoro m mpụta atụmanzụ tupu edo chụba aja azụ bịa kịta aja nwe mbọsị ihe ebe anyị fụchara azụ nwere ike ịdachara nnukwu kilo big fishes sometimes fụka ma fingernails and whatever. So what I'm saying bụ na mgbe m bidoro chụba aja mgbaratara n'ebe ahụ kwụwa n'okwu ebido saịfụ ụmụ azụ na-agagharị so ebidogo m chụba aja ebe a ha marụ na ebe a bụ ebe anyị ebe nchụ aja onye kpọji ọkpọ nwanne ya mezi ụdị azụ dị iche iche na-adịrị ya kịta both catfish na ụdị ọ na-adị ya so ịghọta ihe na-ekwu ihe na-achịkọwara gị bụ na m emegido gị ha marụ na a na-abịa achụ aja ebe a ha abịa je na-adịrị ihe eri aja so mgbe ọbụla ha bịa ya sị na Eze-Ana abịago na-asị Chukwu okike ihe ọbụla Eze-Ana ji maka ebe ebe a ya biko ya gasị eri ya maka na mgbe ọbụla m butere ya ma ekpe ebere yọọ Chukwu okike yọzie ụmụ mmụọ ndị njelu nke Chukwu ha tinyekwa aka nekwa ihe aja nji wee bịa and na ihe aja nji bịa na ihe nji maka ya bịa ha ga na-asị Chukwu okike ebe Eze-Ana chetara ya taa biko cheta ya ihe ọbụla o ji n'obi wee bịa ya gazieri ya they join in prayers and why ndị achụrụ ha aja bụ na ha obi ha dị pure ọ bụrụ sọ nke a ji achụrụ ndị mmiri ma nke a chụrụ mgbe agbatu uchu onye ụwa gị maọbụ nke a chụrụ n'ezumezu maọbụ nke egburu ụmụ mmụọ enwegasịrị ụmụ anụmanụ dị iche mana ọsọ ndị bi na mmiri enwere ụfọdụ ụmụ anụmanụ bụ elu ana like ngwere ọkụkọ bed ndị ọzọ niile na-agba achụcha aja nwa ebe ahụ chụchara aja gbuchaa anụ ma isi ọkụkọ ahụ ma ụkwụ ọkụkọ ma deliver ma ji esiri ma nemdem ndị niile ahụ agbasachara agbasa enyere mmụọ emechaa ụmụ anụmanụ ga-abịa megide feast on it ha na-eri ya na-enwe aṅụrị so etu akọrọ nwanne chụba aja mgbe ifidiri chi gị o nwere ụmụ mmụọ elemental bụ isi bịakwaso chi wee rie mgbe aha ha so wee richaa ya chi gara enwe aṅụrị ha gara asị na ọ dị ka ihe ọma na-eme etu a tata ekpere ahụ obi ọcha ịmakwa kama ịma atụrụ ụmụ anụmanụ na ihe Chukwu kere ka aja ịchụnalụ mmadụ ha nwa first you know why ha nwa dị ka ihe ahụ na-ahụ eme asị gị ji emere ụmụazị saraka obi ha dị sarasara ha bụrụ ndị ga-abịa ịchụchara aja na-ekwute ọgụ maka na enwere ike ịchụọrụ mmadụ 10 aja enwere ike ọ bụrụ mmadụ 5 ga-eme appreciate mmadụ 5 nke ọzọ nwere ike kwuo okwu ọjọọ ụfọdụ nwere ike ịsị na ndị big man na-achụrụ ndị mmadụ aja mana ha anara ha akara aka ị na-adịghị uche akara aka enwere ihe eji emepụta mana that is human being a ga-enwere ndị ga-enwe obi agha eji kpọọ ndị mmadụ ndị obi ọjọọ mana ọ bụrụ na ụmụ anụmanụ ka echụrụ aja obi ha dị sarasara nwanne chụba aja na aja na-emepe ọnụ ụzọ aja na-etiwe ilo na-achụ aja ka nkwụsị ebe a inwe ajụjụ na nkụzi taa maọbụ na ịchọ ka agbara gị afa mmiri send them message na WhatsApp 0805 sorry ka m gwa nke ihe eji wee nweta m ọsịsọ ọ bụrụ na m epikere ma epi ya epike 0813 8243 871 I repeat 0813 8243 871 yes n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile agụọ m ọfọ ndụ n'isi ndị Friends of the Temple Children of the Temple and ndị niile na-esonyere anyị na-aja ọnwa Septemba ebe ọ niile ha nọ na ndị na-elota Ugochi na temple na-ayọ ayọ ebe ọ bụla ha nọ wee kpọkwuo unu ya nụrụ ayọ ha ma mezuoro ihe ha na-ayọ a sị na akakaka anya mụrụ na jijiji anya mụrụ na onye na-eche ihe ọjọọ ya eme ụrụ na ọ ya eme onwe a sị ma onye onye ọbụla siri chetara nwa ya nwụrụ anwụ sị ka ihe mere nwa ya nwụrụ anwụ mee ụlọ a sị m na onye anwa na nwa ya ọzọ ya anwụ a sị m onye sị na ụnụ ga-adị mma na onye a ga-adị mma mana onye sị na ụnụ agha adị mma na onye ama ndata mmadụ iru ụwa gwụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa daalụnụ ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu daalụnụ maka ndị enyi m ndị YouTube o nwere my personal WhatsApp number nwekwara ike iji nweta m direct only WhatsApp messages 0805 7837 672 I repeat 0805 7837
37672 ya gazie. Daalụ.